Yeah, viewers all over the world. Some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana Ugochi to Benorifte. Mommy Pomaka Jugo. Abụbonye isi nchụaja na Ugochi tụrụ ọdịnala temple. Anyị na-agba afa mmiri mirikwazi ọrụ mmụọ dị iche iche. Abụgasị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu m bụ my advice to men for better living. Ọ bụ ụdị bụ nwoke bịa nso, come closer. Ka m tiwara aka oyibo nsogbu ya. Maka na stitching time saves 9. Ozi nji maka ebe taa ụmụ nwoke ibe m. Ihe nwoke ọbụla agaghị ịma, onwe nwoke ịma taa gị ya ọnụ ụzọ ya. Yes, it's a life-changing message. And o nwere ndị okwu a na-ada maka ihe ha. Ndị a ga-esi n'okwu a mee ka ha nwere onwe ha ka atọ ha n'agbụ. So ọ bụrụ na ewu nwoke ọbụla ịma tag the person. Make sure na isi ya ka o ruo ụmụ nwoke ntị. Yes. Ihe nna-achị kọwalụ gị bụ na what you don't know remains a mystery to you. N'iburu nwoke na ị ga-plan ya life in a way that na ịma ata afụfụ at old age. Nke bụ isiokwu bụ n'ụwa nọ na ya taa. Ọ na-ewute na ụmụ nwoke bụ ndị na-ebu ụzọ anaba Chukwu. Maka ihe so many things, family responsibility, body, able, and if you don't plan your future, ọ ga-ebe akwa. Ndị soro oyibo si na he who does not plan is planning to fail. You have to start now. Kịta ya na n'onu a ụbọchị n'obi. As a man, you have to plan how your life will be in the next 60, 70, 80 years, 90 years and upwards. You have to plan it. And you must start now. Onye alachara ọnụ ụgụrụ alachara ya. You must plan how it is. Never you consider any plan that will put you at the mercy of other people, including your children. Yes. Plan for your future. Etu ịchọ ka your future dị. Etu ịchọ ka ụwa mgbede gị dị, bido taa plan ya. Plan what you will fall back on. Plan malone at that old age. You need the maintenance. You need the maintenance, vitamins, nutrients, and even drugs. Yes. Yes. At that time, plan you put in place again. Koga bomba. You need those nutrients and vitamins. You can afford them. All your batadundo yibo do may have about pension. Pension is designed in a way that with your pension money you will be able to take care of your old age. Mana what of no one na azụ ahịa ndị ọrụ aka ndị arụrụ ọrụ oyibo. Onwe plan it so that mgbe ọbụla you retire na ahịa na-azụ na ọrụ ị na-alụ ka e nwee ihe put in place ka na-ewetara gị on daily basis without we expect n'aka nwa gị ma ọ bụ n'aka onye ọzọ ka o nyere gị aka ka ị ghara ibe akwa mkperi. Ama m ọtụtụ ndị mmadụ nọ na my inbox na-ebe akwa ụmụ nwoke. Ihe abụ ihe ya akọwata mana kentị nkwụsị ama eto ogologo mana ige ntị ga-amụta something. Before we dive into today's lecture, anyị nọ n'ọnwa ọfụ. Ị nwekwara ike join our monthly prayers and rituals anyị na-eme for the month. Yes, ị nwere ike isonye ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebere ya n'ọrụ mmụọ ya na-arụ maọbụ aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ ejegoro na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị ga-emegide the last day of the month. Ndị sonyere na nke ọnwa gara aga August, ha ga-enweta nchịkọta ihe onyonyo nchịkọta ha na their WhatsApp numbers only. Mana ya anaghị show ihe ọrụ na social media this evening. Now, ọ bụrụ na chọrọ iso n'ọnwa ọfụ ihe ị ga-eme wee forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. You make a token donation to the account number maka aja dị iche iche a ga-achụ throughout the month. So ọ bụrụ na chọrọ iso ya na anyị chat na WhatsApp. Ọkwa nke bụ before ngwa nye nọmba m. Ọ maka children of the temple. Echefukwana na anyị nọ na aja ọnwa anyị na-achụ maka annual festival. So ọ bụrụ na child of the temple, echefukwana na ị ga-contribute your quota towards making this year's festival a huge success. Our festival, our annual festival of modern temple, and Mana this year only special festival. Magana this year I got Tontala, place of worship of Chukwu Kepri Henine.
Yes. So or why you are fan join, you can still join. So atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-contribute whatever he or she can. Yes. So chat is them na WhatsApp. WhatsApp number ị ga-eji wee chat m nweta m bụ 08057837672 or 0801-0813-8243-871. Na ya na screen gị ga-apụ these numbers. Ọ bụghị anyị na-anụ olu m na-anụ my voice now, you are invited. Yes. Now ka anyị gabazie na nkụzi anyị ga-eji. Na that day a ga-edo ofufe nru. Yes, in Igbo spirituality that day. Yes. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị bịa. Nkụzi anyị bịa ọ bụ eto ogologo ma pay attention. Ọ bụrụ na ịbụ nwoke, advice nwoke ọbụla bụ nwoke kwesịrị ịnụ. Advice nwoke ọbụla bụ nwoke kwesịrị ịnụ bụ nke mbụ, ị ga-amarịrị ihe ị kwesịrị ime dịka ndụmọdụ dịka nwoke. Anya bụ ndụmọdụ anyị anwa dịka nwoke bụ ihe ị na-agaghị ime dịka nwoke. Ọ bụrụ na ị mere ihe ndị a, be rest assured na ị ga-ebe anya m anya m na mgbe oge o rejie. Never any plan ọbụla ị na-plan na-put your destiny in the hand of human being. Ọ gaghị ga-ebekwa akwa ahụ. O nwere otu nwoke m maara. Nwoke a maara bụ onye ọrụ oyibo. Onye ọrụ oyibo mgbe ahụ a na-agwa ya ọ na-alụ ya bụ ọrụ oyibo ahụ. He couldn't even plan very well etu ya dị. Ọrụ oyibo ọ na-arụ abụrụ ọrụ oyibo gọọmenti, no, in the sense that na ndị rụchaa ya then ị nọrọ under pension. Pensioner is designed in a way that ị ga-enwe ihe ị ga-eji eneta onwe gị anya tiri ebicha ndụ n'elu ụwa. Mana ọ rụrụ ọrụ oyibo a mana ọ bụrụ nke ọ ga-anọ na pension. So mgbe ahụ ọ na-enweta ya bụ ego, o nwere ihe ego niile o nwere o yuzuru ya ka o wee zụọ nwa ya. It's an unfortunate story, but it's a fact. But ihe nchọrọ ka ịmụta ihe dị na ya. Ihe ọ pụtara bụ na mmadụ itinye onwe all his eggs in one basket is a wrong idea. Quote me anywhere. This man wee zụcha nwa ya nwetara ọrụ n'oil company. Yes. So na-arụ ọrụ. One day, nwa ya wee bịa visit this man. Nwoke dị healthy. Then visit ya na-ana n'ụzọ wee nwee accident wee nwụọ. Mgbe o si rutere ebe nwoke a nwee BP. Before you know it, nwoke bido okwu na nwoke nwụrụ. Gịnị ka ọ dịcha? Ihe ọ na-ekwu n'ụwa ya ekpome nke ya bụ na his owner has ended. Because na o nwere any other plan. His plan bụ na nwa ya zụchara ya take care of him at old age. But ọ bụrụ na o nwere second option, nke bụ eziokwu na ọ ga-ewutie na nwa ya nwụrụ mana ọ ka dị ndụ. Maka na ọ ka enwe ihe ọ ga-eji kasị onwe ya obi. Gịwa nwoke na-ege m ntị na-anụ olu nwee options. Ana m agwa ụnụ, onye ọbụla nwere one source of income is broke person. Ị ga-enwerịrị multiple source of income. Maka na ịdịla ya n'ofu ịgbakwa aka. And ọ bụrụ na that ofu anwa collapse, so if for any reason that one you trusted, you put all your mind on, collapse, or you will not even be able to bear it. So have multiple options. When you are growing as a man, have your retirement plans. Retirement is when you are no longer physically strong for hustling and bustling the work. Yes, as you are growing, getting older, your source of income might be dwindling based on the structure you put to place. Yes. So, but average person in the man, as you are growing, now wear some survival stipends you are keeping aside for your tomorrow or one day. Yes. Ọ bụrụ na nwere service ị nwere n'inweta all this money ị nwetara, invest ya n'ụmụ ha nwere ike disappoint. Assume na ime invest in ya, but we have other options. Ka ị na-asị n'ime invest etu a ka e wee cheta gị n'oge nka ọga o nwere ike ibu marang. So therefore, in as much as you are putting, but don't put all your hope, then have another option. You get why?
enwere ọtụtụ ndị to save ọtụtụ ndị mmadụ ka m gwa gị ihe na-eme. I'm in a position where I see so many things. Not a position of where people confide in me in so many things. I will tell you by experience. Them, especially in the work. Most of them will not, though some will. But I go where to be on the safe side. Either me in our plan, they got it in a camera. Gịnị ka ikpe mkpere mgbe gara aga? Ikpe mkpere mgbe gara aga bụ na o nwere otu nwoke ọ nụrụ nwaanyị mụta ụmụazị, mana ọnyanwa bụ onye bụ aka kasị ike n'ebe ụmụnne nọ. Mana olulu otu ụbọchị fon ya na-arị gị achọ ịkwụ ụgwọ akwụkwọ ụmụnne ya siblings ya akpọ ya na fon. Rice gwụba n'ụlọ akpọ ya na fon gwa ya Ikechukwu na rice agwụbana. Ọgwụ nne na nna na-aṅụ gwụba akpọ ya Ikechukwu sị ya na ọgwụ agwụbana maka na nne na nna ya agbaratago na age onwe ọzọ ezigbo ihe a na-eme nke ọ dị. Mana nne na nna ya traịrị ha nwere ike wee zụọ ya nnọọ wee kwutori ya biznes wee na-aga. Mana o rugo na time of return the boy n'onwe na-elota na nne na nna ya kwubara ya. Mana o ruwezu oge o luo so ya ka akasịrị ike ụmụnne ndị ọzọ aka esiri ha ike. Ọ na-emezi mgbe ụfọdụ fonu ring ya a na-akpọ ya from village. Nwunye ya bido baba ọsọ Ikechukwu ọsọ gị onye a mụtara. Emeka ọ nọrọ ya, Ifeanyị ọ nọrọ ya, ọsọ gị ọ bụ Ikechukwu na kwa ụmụazị ya mụtara ma na ya azụkwa ha azụ. And the trust ọnụ ụmụ nwaanyị bido a na-akwube like that. Ị nweziri ike ịjụ na ime ekwe ka na-eme ihe ị na-eme. O nwere ụfọdụ asọkwa nọ nwaanyị niile. O nwere ụfọdụ ụmụ nwaanyị ahụ imezie mgbe azị because nne na wakpọ na village send ya something. O bute problem ụmụnne nke gwa na ụmụnne nke ya edekwu wayek. Gwa na mpụ ya na ahụ adịghị oke na mmụ ya na ahụ adịrị ya because na ọfụrụ niile ebu bọdịn family gị. Ọ bụ na gị nwoke si ya mba no but ụmụnne nke gị ya na ụmụnne gị can take care of your family burdens. Why he support a little? Ọ sị no na abịa na be nna gị na ọgwụ ọbụ everything. So na be nne gị be ha nwakwa nwoke nwaanyị n'ihi ebukwa everything. Ọ bụrụ issue eso mpe ya bụ ikpe. O nwere mgbe ọ ya ịmaka ụfọdụ ụmụ nwaanyị si eme a na-ekwu na a na-ekwu ọba aka ya ahụ aja ịgwazi ya nwaanyị enyeghị ebo nke ọsọ gị anyịkwana ya nsogbu na ya gwawo problem family enwe na iri etinye aka ịghọtara ya na ọsọ family nke oke ma ije kwụzie family ga ka ha solve the problem. Mago such attitude is either you use force on her which is ịma ihe o nyere in law can force her now, or you decide to do something drastic, or your family will have a problem. So, mom work here decide, okay, I will side there with me. The family maybe. Therefore, we don't neglect the family help on the neighbor before one. By so, it's a mukwana. You got there? By then, go on na hope na ikenna Ikechukwu ga-elotagi. Before na plan na 1-0. Maka ada ese nje ego ọgwụ ma a ga-ebido tụbarị na-asị kedụzi ihe na-eme adịke ya atụdo isi na point A by na point B BP adịgoba before you know nabacho because you did not plan. He who does not plan is planning to fail. You must have, if you can, set aside some percentage, use it to put maybe some shops or do something that will be fetching you money when you are old. Daughter plan their personal pension on the law Louisville, civil servants. Mana go on onye ahịa a trader ma ọ onye ọrụ aka now ị ka ahụ siri ike ka ị ga-enwe ike plan for your old age. I keep saying that putting all your trust in somebody, all your investment in somebody is the wrong plan because the person might disappoint you. It might be natural disappointment. It might be marital disappointment. It can be negligence from who you invested so much on. So, all gonna be a pan and fear. Akonia. When you are now, start now. Stop procrastination. Yes. Bidokita isn't a heme no nyame na wo epro. Bidota in a think in a save in a expenses in a me.
for whoever also when you in your life now. What percentage in it for your future, your own future, not another person's future. Because when you like someone who graduated, when you have been water to the mud BP had a very high. It was your enemy top on your way pass through negligence from those in urban dinky. A wrong plan. Uncle Seba, here not take one again. I know one and one then work upon him. I'm not to my way can we go up to you. The how they alluded to, and I can tell you where to yellow. The two of August where we can name some service. I'm going to see will be a debut. My boy and all be here. The plan for future can wear some percentage and a save a GME investment so that at old age the person will be able to leverage on other people's effort. They can be younger. Now, can you go get in sustain only? Can you say about you want to know about nature about family? Chat me on WhatsApp 0805 78 37672 or 0813 8243 871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke meworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit for you. Remain blessed. Ya gazie.